Ọkwanụ maka amụ ka ụmụ okooko ụmụ agbọghọbịa etoonu na-afụ ebe a ji wee na-achọ ije nga maka amụ ex-boyfriend fa ka fa ji wee jide ofu oyifa nwaanyị wee tichaa ya ife wee gbaa ya ọtọ wee see ya ife onyonyo wee postuo ya n'ihu akwụkwọ nyabụ ife onyonyo wee na-efegharị nke bụ na nyabụ nwata nwaanyị pụta wee sị na ifele na-emezi ije ebe ọ na-ele afịa maka na ọtọ ya ọhụ ya na ojugo n'ihu akwụkwọ nke bụ na kịta a na-ekwu na aka aghọgokwa mmadụ etoonu na-afụ ebe otu aka bịakwanụ ka nkọrọ unu ka o si wee mee. O wee bụ na ife a na-eme na PH, o wee bụ na ụmụ okooko ụmụ agbọghọbịa ịta unu na-afụ ebe anụnwa ịnọ ka fadị ma na ịta anụnwa bụ ife aka jidegoro kịta anụnwa na fa na-akọwa na-enwere nwoke fa na fa na-ayibu wee mechaa fa na nke nwoke ahụ wee so okwu ya bụkwa ex-boyfriend fa ofu oyifa nwaanyị wee jezie n'azụ wee laa nke nwoke ahụ fa wee chọpụta na nke nwaanyị ahụ lara nke nwoke ahụ wee si nke nwaanyị ya bịa ka ọ chịla akwa ya ọchịje na dry cleaner na fa achịtagokwa nụrụ ya nyabụ akwa nyabụ nke nwaanyị wee jebe na befa maka oyifa nwaanyị onya ka o ruziere fa wee gbachido ya ụzọ wee sị ya na ọlara ex-boyfriend fa nke nwaanyị na-asị fa na ọla ha ofekwe dị ya kwuo okwu. Ụmụ agbọghọbịa ịta unu na-afụ ebe a wee na-aṅụ igbo hei wee tinye ife onyonyo wee na-ese ka fa si wee na-etinye bụ nwata nwaanyị ife wee were ụla wee machisichaa ya nta ịfụ anya nke nwaanyị ofu nke anya ya bụ so ọbara juru na ya oye amadị m mgbe ọbara dị na ya ya agbachasị wee na-akụ ya dandusa dandu ka sepuretela mande ya bụ nke nwaanyị na-ebe na-asịfa na ọla akwụkwọ nke nwoke na fa biko na asị kpọọ nke nwoke ka o kwuo na ọlara ya ka ọ na ọlaghị ya n'okwu ebubo ka a na-ebo ya. Mmadụ taa na-amụ amụ maka na fa aṅụjuchago ogogolo afọfa fa aṅụjuchago kaikai afọfa burucha igbo n'aka na-akwụ anwụrụ ebe fa na-eti nke nwaanyị ya yi ife na-amụ amụ na-esi ife onyonyo nke nwaanyị na-ebe fa wee dọkasịchaa ya akwa ya gbaa ya ọtọ wee were ọkpa na-azọ ya n'ọhụ were ọkpa ya ife eme ya dọkwa ịka akọ na-ata ya ma alụ fa atachara ya alụ ma n'aka ahụ nwatakịrị a ga-afọ ọkwa afọ onye ka emegidezi fa wee sị na o nwere onye kọrọ fa na nke nwaanyị ahụ lara ife nwoke wee jee kpọta ofu nwatakịrị nwoke nwa na-agụ sekọndịrị skuul ọ dịkasị nọ na JS1 ka SS1 wee sị ya na ọkwa ya kọrọ fa na nke nwaanyị alarụ ex-boyfriend fa the boy si na ọgwụ akwọ fa na onwekwo mgbe o ji wee gwa fa wee tibekwanya bụ nwatakịrị nwoke ife tikọrọ ya debe wee tichaa ya wee welizie ife onyonyo wee sonye nke nwaanyị ahụ bụkwa na oyifa nwaanyị ebe ọ gba ọtọ wee nọrọ ebe ahụ na-asị na nke nwaanyị ahụ bụ onye Igbo na sị kedu ka o si wee si Igbo wee bịa banye sabefa fa wee na-azụ oyi nwoke egwu aha atụ ya wee secha ife onyonyo a wee were wee tụsaa na soshal midia nke bụzi na ya bụ nke nwaanyị jekpọ ndị uwe ojii wee bịa wee kpụrụ efurefu mmadụ itoolu na-afụ dade ndị uwe ojii kpụrụ ụfa ka ndị uwe ojii hapụkwa afa unu amakwa eji mmadụ ịta ofu onye bụ Blessing ọ dị 21 years onye nke ọzọ bụ Miracle ọ dị 20 years Favour dị 19 years Becky dịkwa 22 years ejidebeghị ofu onye so mmadụ itoolu na-afụ ebe a bụ ife aka jidegoro. Nke bụzi na ka esi wee jide fa abụ na ya bụ nke nwaanyị fa tiri ife jezi wee sendị alụ very dark man meseji wee sendịarị anya bụ vidio wee kọọrọ ya ife melụ wee gwa ya na mmadụ ịta na-ahapụgokwa afa na polisi si ya na ọchọ justice nya nyere ya aka wee na-ebe akwa very dark man ntu a ka o si wee wepụta ife onyonyo a n'ihu akwụkwọ ọkwa ya bụ na polisi eje kpụta mmadụ itoolu na-afụ ebe a na ọ bụrụkwa na ọhịa na ya bụ nwata nwaanyị ahụ enwedore justice unu asị na ụmụazị gịnị ka a na-afụ na nke ikpeazụ a fa wee buru igbo wee na-aṅụ n'afụnye anwụrụ enu ọkwụ ndị nwoke ya emecha nụrụ echi debe n'ụlọ si na ọnụtalụ nwaanyị na-eke alafadịsị ka ife dasigolo ada ka feyi akpaala ka ọ na feyighị akpaala ụmụ nwaanyị fesasigolo onwe fa n'ihu akwụkwọ unu na-azọ ex-boyfriend unu ibe unu nọ na yunivasiti na-achọ ka fa ya esi nweta A1 kafa bụrụ nke a kafa bụrụ nke a kafa bụrụ ndị ọkaikpe kafa baa na nka unudo na-azọ ex-boyfriend ọbọkwọ na oyi nwoke maọbụ na odi na-anụghị anụ nọ ex-boyfriend ifele mekwa unu ọkwa nwekwa vidio ntị na Telegram kịta anụnwa o wee bụ na ụmụ nwaanyị na-abụ na-azọkwa nwoke ọbọkwọ na nwoke na-anụfa fa wee pụta kafa nụọ ọgụ nke ọzọ amadị na nke ọzọ ji mma eji esi nri na kichin wee pụta bifo ịmara ife na-eme ọfịọpụta ya ndị na-ebe ahụ jibezie ya ọsọ kasịcha anya nke nwaanyị n'ahụ a na-azọ gịnị oyi nwoke enwekwa ike kịta nke nwaanyị ahụ makwọ m na ọya adịghị ka ọya anwụ ndị befalukwa echi kpọọ polisi kịta ahapụkwa nke nwaanyị
Ke na ife anyị akpọ ife na-eme kịta biko ọgụ onu nụcha kịta ọnya ya emezi ka nke nwoke chi ya takwa ebe onu nọ wee na-akọwarị na-emechara wee jụọ nke nwoke wee sị na ọla akwụkwọ nke nwaanyị ahụ na ya na ya mmadụ na ọla nụgodu nke nwaanyị na ọmahụ ka ọtụ ya dị ndị mmadụ nọzi mgbe ejidere mmadụ taa wee na-asị na-ekwesịkwa ijide nke nwoke ka ọ bịa kwuru ọnụ ya ka a mara dị ka efu ahụ fa na-azọ ka ihu na anya dị ya ebe ọchanja dị etu ahụ n'ime mmadụ taa unu ya mara ka mee maketi ya adozi ọkwe ndị a na-azọ ka hapụ unu ka unu gee ife ajụrụ ụmụ efu ebe ejidere fa na-ajụfa ajụjụ osi na fa aṅụọ na mmanya na fa dị hai ụmụazị dị ahụ one onwebekwa nke ruru 30 years. This is Becky. Who? Becky. Okay. So what happened on that day? On that day, we were all lying on alcohol. So I and my friend, which is Becky, I went to my foster's mom's place. I went to apologize because we were having an issue with. I also had an issue with Miracle. I pleaded that she should forgive me and she should come. I want to see her that I knew why. Which she did. She came. Their laundry guy called her that they are seeing some of their missing clothes. Which she called Nancy. And Nancy should come to the house. That they should go to the laundry guy place. Which Nancy said, okay, no problem. Nancy then said she was not at home. She also said she was not at home, but they should go to the house at that meantime. Mind you, we were 4 in number that left, which is Favor, but she's not here. We went to the house. When we got to the house, Favor, Becky and Nancy started having issues. We already had issues, but I kept it to myself because I don't want anything that would result to fight, but I kept it to myself. But that day, due to the alcohol influence, Favor was now also gingering me, like she was eyeing me, you know, go do your she don't do those kind of things. I then stood up. I went to meet Nancy. I said, we see me then carry do ourselves for this house because I did help on her wash clothes and the rest. She could not say anything. That time Becky has started beating her already. Before ever the video started, she and Becky already had a fight. I said, we say me then carry do ourselves. Then I asked her, why did you tell Fabi, which is the girl that used to give her 2 braces, that I did Kayamata? Were you there? She said no. I said okay, no problem. I slapped her. She then pushed me. That was how it started. She said I did Kayamata to my exes. I said I'm which of them? She called me. Okay, that's why the last relationship I'm just coming out from. So.